Uncle IB. Ekenen. Ekwuru na atụgo m challenge maka ndị m esi nne ndị Igbo. Ọ bụrụ nke Indomie. Na ụdị nri chọrọ ka isie ofe onugbu na ya anya. Ifuru ya. Nke bụ ofe onugbu. Efuru ya. Ofe onugbu ị na ya anya ya afị ọfụma. Nke bụ akpụ. Anọ n'ụlọ ọrụ m. Nke bụ ofe onugbu na akpụ. So ọ ụdị nni ka m chọrọ ka anyị mee gịnị? Ka anyị sie. Bịa ka irie nri. Nni eji wee mara ndị Igbo. Ezigbote ofe onugbu kara aka. Efere ya n'afọ ụzụ ọkụ. So ife ozi a taa kịara m